Igbo mụrụ nze mụọ ọzọ, ekele m ụnụ. Anyị alọghachila n'izu ụka ịkọrọ na akụkọ ọzọ n'ihe omume ufe ndị Igbo. Ọla mma. Papa. Achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gezie ntị nke ọma iji wee mụta ọtụtụ ihe n'uru. Ọ dị mma, papa. Otu ụbọchị ruru n'ala ụmụ anụmanụ, mbe nọrọ na-akpagharị n'ime oke ọhịa ịchọ ihe oriri. O lepụrụ anya na ngalaba otu nnukwu osisi ma hụ nnukwu ohere na ya bụ nke ọtụtụ aṅụ bi n'ime ya. O mere ngwa laghachi n'obodo iji kpọta onye ga-esoro ya wepụta mmanụ aṅụ ahụ. Dịka ọ nọ n'ụzọ, ọ hụrụ otu nnukwu oke ma gwa ya na nna ya anwụọla, wee hapụrụ ya mmanụ aṅụ n'elu osisi, na ya biko bịa nyere ya aka ka ha rie ya. Oke amalie elu wee soro mbe zọpụ ụkwụ ozigbo. Oge ha rutere, ha jiri ụdọ wee rigoro ruo akwụ aṅụ ahụ, mụnye ahịhịa ndị ha ji ọkụ ma chụpụ aṅụ ndị ahụ wee malite oriri. Dịka ha nọ na-aracha mmanụ aṅụ, ọdụm bịara n'ukwu osisi ahụ welie anya elu ma jụọ n'oke olu, kedu onye n'ebe ahụ aracha mmanụ aṅụ? N'oge ahụ ka mbe gbara oke izu gwa ya ikpuchi ọnụ ya n'ihi na ọ bụ ọdụm. Ma n'oge na-adịghị anya, ọdụm bara mba n'oke olu n'iwe. Onye ka ị bụ? Kwuo okwu ozugbo. Nke a mere ka oke tụọ ụjọ nke ukwuu ma kwuo, ọ bụ Onye. Ozugbo oke kwuru nke a, mbe wee gwa ya na ya jiri ụda ahụ kechie ahụ ya niile ma tụda ya n'ala ma hụzie ihe ga-emenụ. Oke wee jiri ụdọ kechie ya nke ọma ma kpọkuo ọdụm na ya pụọ n'ụzọ n'ihi na ya chọrọ ịtụdata ụdọ eriri buru ibu tupu ya arịdata n'onwe ya. Ọdụm pụrụ n'ụzọ dịka oke tụdara ụdọ ahụ, ma mbe sitere n'ime ụdọ ahụ gbalaga dịka ọdụm ka na-ele anya n'elu osisi ahụ. Oge ọdụm chere nkeji ole na ole, o tiri mkpu, ngwa rịdata ugbu a. Dịka ọ na-enweghị ihe ọzọ nke ọ ga-eme, oke rịdatara. Ọdụm wee nwụchie ya ma jụọ ya, kedu onye gị na ya nọ n'elu ebe ahụ? Oke gwara ya na ọ bụ mbe, ma ọ tụdara ya n'ụda ahụ bụ ebe o sitere gbapụ ọsọ. Na-atụfughị oge, ọdụm richapụrụ oke ahụ, chọgharịa mbe ma ọ hụghị ya. Mgbe abalị 3 gafechara, mbe wee kpọkuo ọsa ma gwa ya na ya bịa soro ya ka ha garie mmanụ aṅụ nna ya nwụrụ anwụ hapụrụ ya. Ọsa maliri elu ozugbo ma soro mbe pụọ. Oge ha rutere n'osisi ahụ, ha rigoro elu, mụnye ahịhịa ọkụ ma chụpụ aṅụ ndị ahụ wee malite ịracha mmanụ aṅụ. Ma ozugbo ahụ ọdụm wụchara n'ukwu osisi ahụ, onye bụ onye nwe akwụ aṅụ ahụ wee jụọ n'oke olu, kedu onye nọ n'elu osisi a? Mbe wee gbara ọsọ izu ka ọ gbachi nkịtị, mana ọdụm jụrụ ọzọ n'iwe, kedu onye nọ n'elu osisi a? Mbe wee zaghachi ya, ọ bụ Onye. Ọdụm wee gwa ya na ha rịdata ala ozugbo. N'oge a, ọdụm mụrụ anya ka mbe ghara ịgbapụ ọsọ dịka ọ gbapụrụ n'oge gara aga. Mbe wee gwa ọsa na ya jiri ụda ahụ kechie ahụ ya ma gwa ọdụm ịpụ n'ụzọ tupu gị atụdata m. Aga m echere gị n'ala ka ị rituo, ọ gaghị emetụ gị aka. Ọsa wee kechie ya ozugbo ma tụda ya. Ma dịka ọ tụdara ya, ọsa tiri mkpu, ọ bụ mbe ka m kechiri ma tụdata ya. Ya mere, ọdụm nwụchiri ụda ahụ ma jide mbe. Mbe gwara ya ozugbo, ị maara na mkpu azụ m dị ike nke ukwuu. Tupu i rie m, ị ga-eburu ụzọ tinye m n'ụra aja ala ma jiri ụkwụ gị na-akụ na mkpu azụ m iji nwee ike mee ka m dị mfe irichapụ. Ọdụm mere ngwa buru mbe gaa n'ụra aja ma malite iji ụkwụ ya akụ na mkpu azụ ya. Ma n'oge ahụ ka mbe mịpụrụ n'ụkwụ ya ma site n'aja ala ahụ gbapụ. Tupu ọdụm aghọta ihe na-emenụ, ụkwụ ya ejupụtala n'ọbara site na mmerụ ahụ o nwetara. Ọdụm mere ngwa gaa n'ukwu osisi ahụ ma gwa ọsa na ya rituo ozugbo. Dịka ọsa na-enweghị ihe ọ ga-eme, ọ ritoro ngwa ngwa. Ọdụm egbughị oge richapụ ya. Ọdụm wee kpebie na ya ga-aga ịchọ mbe iji richapụ ya. Ọ zọpụrụ ụkwụ gawa ịchọ mbe. Ọ jụrụ ọtụtụ ụmụ anụmanụ banyere ebe mbe bi, mana ha gwara ya na mbe na nwunye ya akwapụla n'ụlọ ha nkeji ole na ole gara aga. Ọdụm gara n'ihu na-achọ mbe ruokwa mgbe ududo tụrụ ya aka ebe mbe na nwunye ya kwabara. Mgbe ọdụm rutere, ọ hụghị mbe n'ụlọ. Ọ rikpuru ma zotuo onwe ya iji chere mbe. Mgbe mbe na nwunye ya lọbatara, mbe hụrụ akara ụkwụ ọdụm wee laghachi azụ. Ọ gwara nwunye ya na ya gbalaga gawa na nke enyi ya nwaanyị. Nwunye mbe jụrụ ma gwa mbekwu na ya ga-esoro ya ruo n'oge ọnwụ. Ma mbe ekwenyeghị ma kọwara ya na ọ bụ ihe onye metara o jiri isi ya bụrụ. Nwunye mbe wee gbapụ gawa na nke enyi ya nwaanyị. Mbe wee tie mkpu n'oke olu, kedu ka ị mere ụlọ m?
O chetara obere oge ma kwuo, nke a dị ịtụnanya n'ihi na oge ọbụla m lọbatara n'ụlọ, ya bụrụ na m ajụọ kedu ka ị mere ụlọ m, ọ na-azaghachikwa m kedu ka ị mere. A ga-enwerịrị onye nọ n'ime ụlọ a. Mgbe ọdụm nụrụ ihe mbe kwuru, ọ zaghachiri ozugbo, kedu ka ị mere. N'oge ahụ ka mbe dapụrụ n'ọchị ma gwa ọdụm na ọ maghị ihe ma ọlị. Mbe mere ngwa gbalaga. Ọdụm pụtara n'ezi na nkụda mmụọ nakwa n'iwe, wee kpebie na ya agaghịkwa achụso mbe ọzọ. Ndị okenye na-ekwu sị, akpịrị ogologo bụ ọnya nke na-ebute ọnwụ. Nke ahụ bụ eziokwu papa. N'ebe a ka anyị ga-achịsa ọwa n'akụkọ nke taa. Ọla mma, anyị ga-alawa. Imeela papa, imeela. Onye ọma m, tutu ruokwa n'izu ụka ọzọ. Ka emesịanụ. Ngwa kụba n'ọba soshal midia chanel anyị ugbu a. Gosi anyị na ị hụrụ ihe anyị na-eme n'anya, depụtara anyị uche obi gị, ma nyere anyị aka kesara ya ọha na eze. Daalụ sọ.